Hello, my people. This is Anigo TV. Abịakwana m ka m si abịa. Onye mụ maka wee bịa n'ụbọchị nke taata bụ JPAC nwanne anyị nwoke and WAJA WAJA. Afọ m vidio nu post n'iru akwụkwọ. Ya bụ na yasa ife eji agba afa, mesi everything. Aghọtakwa m ife unu na-eme. Unu egosi ka ndị fake dibias si eme gịnị, si eme wee na-apụrụ ndị mmadụ ego n'ala Igbo. Ife unu mere amaka. Ọ maka mana mgbe ụfọdụ ụmụnne m enwere ife a na-akpọ onye egbu na ifefa ji dị ebube. Onye ọbụla ngị nwada ife a ọnụmụnadụ ife abịa ọ bụrụ na ebelivụrọ na-enwe ife dịka afa maọbụ na-enwere ezigbo dibịa. M na-agwakwa ụnụ na-asị nwada ife a na-agwa ụnụ na-asị ọkwa na ụnụ ebelivụrọ na-enwe ezigbo pastọ na pastọ niile bụ feki. M na-agwakwa ụnụ na-asị because ebe enwere nke ezigbo ka enwere nke ajịa. Mana ụnụ echepụta ife eji agba afa, ife ndị nna nna anyị fa yuzu a na-akpụ ya siya. Ndị obodo a na-akpụ ya siya. N'obodo a nọ bụ Malaysia enwere ndị na-afụ ụzọ, enwere ndị na-eme afa kama fa na-eme ya n'ụdị nke fa. Ọ bụrụ iwu na abụrụ na fa anaghị na-eji ukiri wee na-agba afa. Ha nwe ka fa si eme nke fa. According to research m mee, ịbata na nke siya onye na-agba afa o nwere ka ọ sị gị saa abụ aka gị, ịsọ ọbụ aka gị, onye n'aka enwere ka iwu ọsị kere ife ịchọ. Mgbe ụfọdụ onye na-ewe ka ọjọọ ka ife ịchọ ka erizi iji bie egwu ya onenenenenenene ịfụnụ ndị obodo wee ike na onweta nwoke fejie na nke si afa bụ na obodo na-agwa ya Chinese because ọ Chinese ka megwe nkwagharị o mepee aka isi agwa ya na nwoke anyị chọkwa na ịnụ wee ke gịnị anụa agịnị adịmara eji anya eme gịnị anya efevọ maọbụ na ọya efevọ ọ si a ọ kafa si agba afa nke fa. Enwe ọtụtụ ewe obodo ọbụla si eme nke fa mana afụbeghị m ebe ndị obodo a jidelu nke fa kọndem mụa. Afụbeghị m ebe ndị obodo a ji nke fa na-eme akaje. Ọpụ na enwekwara ezigbo mmadụ n'obodo a nwa ajọ mmadụ n'obodo a. Ife unu na-eme dịkwa mma mana gbalagbala fele ọkụ ọghalaala. JPAC my brother ama na ya page bụ monetize, so you need na-eme 3 minutes video ka iwe kid na-agbala ego because you need something ga-enye gị traffic on your page. Mana ọ bụrụ ife niile ka a na-eme. Afọ m kwunu me na hotel unu pụtakwa ka kpopụta ife niile eji agba afa na-eme ya. Ife anụ na adị ka imebi omenala Igbo. M na-agwa gị eziokwu because ama m na-enwere afa n'ala Igbo, enwere native doctor n'ala Igbo. Etago ọ bụ na ị chọọ ime ya ijos na-epreach ile onwe gị normal thing na ndị na-agwọ ọgwụ kwụsị ọgwụ na ọgwụ abụrụ omenala Igbo, ndị na-akpa nsị kwụsị ụsọ n'ife na-epreach na ọ bụrụ omenala Igbo. Mana echepụtazi achetara m ebe 2 years ago ka udumeje ejeje mụdịfa a lot of people na-agwa ya na ọ dịrọ mma ọ gwụrụ na onwe onye ji ya eme ajọ ife eminozi Igbo niile ji eme ajọ ife. Ọ bụrụ na onwe ndị ji afa agba afa asị uchimisa ya mana enwe ndị na-agba afa asị ominiozi ife niile na-agba afa n'ala Igbo na-agba afa asị. Ngị nwa na-aba ama na ife na-agwa gị bụ eziokwu. Ngị nwa na-aba ama na ife a na-ekwu bụ eziokwu. So ụmụnne mgbe ụfọdụ ọ bụ ife ka a na-egosi ọnọdụ ka ọ na-am nọ kịta nje weta Sarafik oyiro Ebuka Obi na-ekwu against it. I'm talking to him direct. Mana anyị nwada ife amakwa na olive oil bụ ife eji esi nri n'obodo oyibo, which means you know I know. Emego m vidio ọtụtụ mgbe gosi ele m eje na shọpụ ndị obodo je goro olive oil. Ndị obodo na-ego ya bụ ọrụ ndị Kristian omozren shop na-ele ana m egori sie stew na be m lie. Mana ịfụ na enwechakwara ya ụfọdụ ndị ụka nwechara nke falụcha tere anointing oil na-enye ndị mmadụ. Mgbe ụfọdụ a na-afụgo n'owu Igbo na-ekwu ya ọ bụrụ ka abịa pụtazie anyị na-akọtọzi ya too much. Anyị makwara ife afa na-eme bụ dia business ka fa na-eme. Etago mana mpụta na anụnwa face ye ọ dịrọ mma ọ atakụrụ nwanne m. So ife anyị na-egosi anyị mana ife ị na-eme unu na-eme na-enwe ndị na-agba afa asị mana gosikwanụ nke na-abụ nke eziokwu. Ị na-achịkọwarụ na o nwere nke na-eme ndị eziokwu na ife niile na-eme n'ala Igbo bụ asị. Nwanne m ikwuo ịmanị na-aghọrọ onwe ya aghọrị. Ana Igbo nwere ife ji dị ebube. Obodo a m nọ bụ Malaysia o nwere ebe a na-akpọ Sarawak dịka m si ekwu. Ịbata Sarawak for their tradition ịgbaka. Ịbata Sarawak for kafa si eme their own ịgbaka. Efere ebe a na-anụ nwaanyị ife incantation a na-emecha fa na-emecha ma ife a na-eweta ọkụkọ gbupụ isi were ọbara ọkụkọ tee na arụ fa na-emecha a lot of things.
ka kesie ekike na-apụta na-aga n'ụzọ ihe eche na native doctor bụ ndị Sarawak ndị Eshia ka ntinye ndị Eshia because ọ na-akafa si wee bụ ọ dị culture fe mekwara gịnị fa sọkwa dị culture mee gịnị na n'iyi ya culture dịkwa ọpụ n'obodo isi ana ma fa sịkwa ka culture fa chikpofuo dị culture ekpofuru ya ife na-achọ ikwu bụ ụmụnne m ka anyị mebe nke bụ ezigbo ya ka anyị na-ekwu nke bụ eziokwu omenala Igbo ka anyị na-erespekt ya ndị ọbụla na-erespekt nkefa Yoruba na-erespekt nkefa Benin na-erespekt nkefa mba dị iche iche na-erespekt nkefa ka anyị na-erespekt omenala Igbo mana ndị ajọ mmadụ nọ n'ala Igbo na-achọ imebi omenala Igbo na-achọ ka epenti omenala Igbo asị alụ aka ya ebi unu n'ala I see omenala Igbo TV I adịrịkwa abeg do me a favor and share this video I love you all.